Yeah. Now one call my name so that you know where it is coming from. Bia Ijoma Chineke ekele dịrị gị idiot epic elekọl m. Gịnwa ka m kpọ gị idiot Ijoma. So ọrịchọ ka m pụọ n'obodo a. Ihe m na-ajụ gị ọmụa ka ịchọ ka m tọ n'obodo a. Abịara m n'ọfịs unu sị m eme paspọtụ otu esi eme ya. Gị gbara lakalaka be mite m. Gị bịakwute m sị m na m chere na imere eme na m ga-enweta ya echi na ivu na m chọkwara nweta taa na ego dị otu a m sị na ejighị m ego ahụ. Mee were 80,000 naira akwụọ gị na m ga-enweta paspọtụ m echi ya. Maka na esi m 100,000 wee sha m sị gị na eji m 100,000 emepeghe m biznes. Na paspọtụ adịghị. Na booklet nọ n'Abuja. But ị gwara m ọsị m that na n'ime onye isi immigration. N'otele nwa n'ahịa. Achọpụtara m na gị nwa ka ndị mmadụ jiri ka ha gbochie m isi n'obodo a apụ. Anaghịkwa m eme paspọtụ. Achọpụtara m na ejighị paspọtụ aga ihe dịka Togo ma ọ Benin Republic ka m pụwago na-apụwa nyezie m ego m ka m ji emezu ego moto. Achọghị m obodo eji visa agadi hapụ visa just nyeghachi m ego m ka m ji ariwe nri ma m gara ebe ahụ m gara m amụọ French. Ijoma m sị gị na ọ dị m ọsọ ịpụ mpụ ugbu a pụrụ m n'oge ibe m ọpụchabeghị enwe onye nọzikwa n'obodo a ndị nọ n'obodo a n'ọnwụ ndị agadi nwaanyị na agadi nwoke na-agaghị apụlin ụmụ okorobịa niile onye ọbụla apụchaala. Esi m gara n'ụlọ ọgwụ enweghị onye ga-agwọ m. Asị m dọkịta na-abịa dọkịta nke eche na-aga abịanụ akpọzie na ọ na airport na ọ na-abịaga plen ugboro ọ gaga UK. Asị nke ọzọ agaala US. M ga-emit native doctor amado ha magbukwere nga in fact ka m bagara gị ije ọbaghị uru ebe na-achọ ka m gaa ije ọfụma ebe na-achọ ka m gaa ala bekee na Togo ala bekee abroad bụ abroad nna m ndị ọcha na ebe ahụ onye gara abroad m gara nga mese foto wit ndị ọcha m hụrụ nga ahụ ndị ọcha French m sị ya na mọọlụ ha eme ebe m nọ ọ gbasara ga ebe m nọ ihe m akpatawa ego welatawa ụlọ enyekwala m nsogbu nyezie m ego m urewe na immigration paspọtụ unu gawa anazikwa m eme nyeghachi m ego m. Ijoma ama m ga-akpọkwa gị na mmiri echenjikwele m patanụ na onye ọla m na-eme na mmee ya ngwa na nsogbu adịghị ebe esi otu adịrị chirezi aka ghọrọ ọzọ onye iwe.